ndị ọga ya mana ege ntị kedu ka imere kedu ka ekesa ya kedu ka ka mbazi si egwuji eji m n'aka na na-aga nke ọma ma ọ bụ na anaghị aga nke ọma nwee njide ọ bụ nwa mgbe nta ya bụ ihe eji akụ ga-ajụ afọ mbụ ọmalịcha Abụ Igbo isiokwu anyị tata bụ na onwe ihe m chọrọ igosi gị ọnwa afịfịa m chọrọ igosi gị afịfịa amaka afịfịa bụ ọgwụ ọbara ịghọta afịfịa bụ ọgwụ ọbara ọ na-abụ mmadụ na-aya arụ ọ bụ nwatakịrị ọ bụ okenye ọ bụ onye ọbụla onye ọsọ ya bụrụ na-aya arụ wee kwute okwu na ọbara adịghị onye anwa na arụ eche na echiche ihe wutena gị ọnwa afịa m chi gosi gị ugbu a ọ na iwere afịfịa naanị ihe iji ugwu ya bụ were afịfịa sie ya isikwenarịa buru afịfịa ahụ n'agbanyeghị ọbara ọbụla asị kọrọ onye a n'ahụ ọ ga-anachite ọfụma na-egbughị oge ọbụla sonyere m ka anyị ga-akata ya bụ afịfịa ịghọta Nee ya bụ afịfịa ebe anụ ihe a na-akpọ ya bụ afịfịa bụ afịfịa okokoro ụfọdụ na-akpọkwa ya dịka ọtụtụ olu ndị dịgasị iche iche ụfọdụ nwere olu nke a na-akpọ ya mana ihe iwu izugbe na-akpọ ya bụ afịfịa okokoro ya bụ ịghọta ya bụ afịfịa ka anyị bịa ịghọta n'ụbọchị taa ọ bụrụ na ị chọọ ka m jụtara gị ese ihe a na-akpọ ya n'oyibo m nwere ike ịjụtara gị mana ugbu a ọmarịcha dị Igbo bụ asụsụ Igbo ka ọ ga-akpụ ya na-akpọ ya bụ afịfịa okokoro mana m nwere ike ịgwakwa gị ihe a na-akpọ ya n'onu bekee ma ọ bụrụ na ị chọọ ka ị nwee ike chọọ ya n'okirikiri ebe ibi sie ya bụ afịfịa amaka ma ọ bụrụ na isie ya wee were ya mere ọgwụ ọ bụrụ na ị nata ịkpacha ya ụfọdụ a na-akwa akpacha ya ụfọdụ na-esinye ya n'osisi ya ma mụ onwe m ọ na-amasị m ịkpasị ya bụ ịnata ozugbo ịkpacha ya ugbu a bụ oge m sichara ya ihe dịka 1 awa na ọkara ifela na ya bụ mmiri achagharịa na ọ na-achazi ọbara ịghọta ọ bụghị naanị na ọ na-enye ọbara isichagodi ya ọ ka na-achakwa ọbara ifugo ya ehe
Daalụ maka isonyere m n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esokwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.